Chief Dr. Emeka Komposobili Nwatanayoeze na consider Omalu Mogekwe Yeme Chairman 5-Star Music Onyoma Imoni Nanuli Imoni of Igbo Landi Electric Money nke ndị Igbo banyinu onye mara obiamana odogwu kparakụ elisi oju na-eme ọgọ oji moto eme ọgọ nwonye uli odogwu n'Obereagu ekene gị n'egwu oji moto eme ọgọ nwonye uli biko do melu ugbo ka nsoli ibe m mụlie maka na ịkalili okwu Nwatanayoeze ọkana consider Imo n'odogwu Nwatanayoeze Imo n'odogwu Nwatanayoeze